Chukwuolisado Olisa gịga mụ na leo Chukwu onye ngozi Lion of Judah ndị na-eme ka anyị lezi ihe niile n'ụwa Olisado ndị na-ejela anyị echiche ọma n'ụwa Olisado ndị oge n'iru anyị na-asụ nsọ n'ụwa Olisado all our wonderful fans Chukwuolisado ndị egwu anyị na-asụ nsọ n'ụwa mezie felibe agwụ Chukwu ndị na-ebele anyị ebele ọganilu Chukwuolisado lezienụ ndị na-ebanye ga-ebanye n'oti egwu mezie felibe agwụ Chukwuolisado Olisa gị ka mụ na leo Chukwu onye ngozi Lion of Judah ndị na-abịazi azụ anya bịanụ papa zụzie na nyele nnenu Chukwu ekwena ego kọzienụ ndị na-enye ndị egwu ego papa nyezie n'anya nyele ibenu Olisa mezie felibe agwụ Chukwu ebe onye biko na-awụchi ebe nsi eri ole n'ụwa nyakọnọmọ Chukwu nụrụ olu gọzie ndị na-agọzi anyị n'ife anyị na-emenụ gọzie ndị fụrụ anyị n'anya n'egwu anyị na-eti nnu gọzie ndị na-azụ anya pe n'ebe anyị na-elafịa all our customers that are banking with us Chukwu gọzie unu akwụkwọ nsọ Chukwu ka m ji aga nnu okwu Chukwu ka m na-ekwusinu Chukwu gọzie ndị fụrụ anyị n'anya maka ịkọchakwa ndị kọchala anyị Chukwu kwakosi dị Olisa ndị na-akọchazi anyị n'elu ụwa Chukwu dododo ndị na-esuzi anyị imi n'ife anyị na-emenụ Olisa dododo ndị anya mmiri anyị na-asụ nsọ Olisa dododo ndị na-anọchizila anyị ụzọ ebe anyị ga-esili Olisado kọchafọ ndị mkpọsasị ọrụ ole n'ụwa m Olisado dodo ndị afọ ụtala mmiri ile n'ụwa m Chukwuolisado ndị onyinye amamihe mụ na-ewe iwe Olisado dodo Chukwuolisado Olisa gị ka mụ na leo Chukwu onye ngozi asị na na-atụpụ nkịta akọlụ a na-egosi anụ ọ malozie ka na-atụ ya mbọ maka na ife onye ji tụlụ mmadụ ka a ga-eji tụọlụ ya dịkwara gị otu isi wee chere m onye chere m ndụ Chukwu were ndụ gọzie ya onye chere anyị ọnwụ anya ga-ebuzi ụzọ nwụọ ewere m ụba akwara dula ya ofu nwanna m zara afa wee zazie ka ndị mmadụ ka mmadụ dị m so my brother I wish you whatever you wish me. Are you afraid of back to sender? It only depends on what you send first. Wish me well and it shall be well with you. Wish me bad, it shall return to you 100 folds.
amen chukwu n'ụlọ olu m olise gị ka mụ na lie chukwu chukwu onye ngozi n'anya ọnọdụ ụdị ya atụlụ weleze mbikwolojinu agịrị ka akọnye n'olunu ibe onye metezili obodo akwụkwọ nsọ mezi ka anyị malanụ n'olulu onye gburu ka ọ ga-adanyezi n'ime ya wasebe anyị ma nso wee tishari ndị pụrụ anyị n'anya ka anyị na-anyatala ngozi onye si pụrụ anyị ntụba mgbe egbe igwe gbajie nya ịtụ obi iche ma tụọ ya iche nụ ịtụzie m nnu ma tụọ yi nnu ibitụlụ m ka ya tụye chukwu olisa dodododonu goziele m mmalite nwoke pụrụ ụmụ n'anya nụ o jebe n'ụlabanụ nọ na-akpọ m maka nọfụlụ m n'anya nụ ezela oke osisi obi ite nna nsa na ya dịnụ aichifu uche igwe ka mụ na-akpọnụ eze n'oke osisi bilinu gbagigolojelele tọbunye m n'elu ụwa si m tibegbuo ana m etegwu na-aga ife meleghị ezi nwanne m eze n'oke osisi akụ gị gabelibe akwagbu n'ibo dogunu ego gị ga-egbu osimiri n'osimiri adatatanụ nwoke nwere obiọma ọtụtụ ndị na-enye n'aka na-ekpele ya ekpele ndụ ịga dị ndụ ka ga-eze ala oke osisi nwoke ọma n'Igbo dogwu kedu maka odogwu nwoke m ji bilinu otu nwoke fụrụ m n'anya n'elu ụwa asị m ọ bụ nna na-abịa ụgwọ ọzọ na mmụnye ga-abụfu nnenu ọ bụzi onye ka mụ na-ekwunu ka ndị ekelezie n'ụwa bụ niile nọ na amalulu ụwa onye nwere enyi na nwere ifenu nwoke obiọma nne n'ụwa dị achọ okwu nnu ọgaranya obiọma ọ dị ya mkpa nganga chaa akwụ m ogbenye na-ewute nya nne n'ụwa m brọda ha junusu mee ụwa bụ lili ka mụ na-ekwuzi nwoke ọma bilio gịnị evangelist Nkechi ume nwanyị ọmanụ afọ mụle ji ma odozi akụ bili isi kasị n'ọnụ ka dịnụ ibunu na-emele mụ n'elu nwa so chukwu akwụọ ndị na-eme ka anyị lezi ihe nile n'ụwa olisado olisado ndị lelola ya elu n'ọma n'elu ụwa m olisado olisado ndị oge n'iru anyị na-asụ sọ n'elu ụwa m olisado dodo all our wonderful fans ọkụ n'onyezi anya nyelie ndị egwu anyị na-asụ sọ n'elu ụwa m mezie felibe agwụ ọgwụ chukwu ndị na-ebele anyị ebele ọganilu chukwu olisado lezienụ ndị na-ebanye gebe anyị n'oti egwu mezie felibe agwụ ọgwụ chukwu chukwu olisa chukwu olisa ka anyị na-alịa olisa ka anyị na-alịa kọjá ndị kọjala anyị n'elu chukwu olisa kọjá ndị kọjala anyị n'elu olisa kọjá ndị kọjala anyị n'elu